abụ m nwoke believe na ụmụ nwaanyị na-asịsa asị na eziokwu adọrọfa n'ọnụ. Abụ m nwoke enwero a single trust n'ebe nwaanyị ọbụla nọ maka experience m nwego with them. Asị m nne na mgbe a na-eli enyi asị nwa okolobịa mana ya bụrụ onye na-achụ nwaanyị rinne, ya believe na one on one like ya nweta nwaanyị ya na ya na-aba na-akwụ, ọ bụ na ọ chọọ ya okwu ya achọrọzi ya hapụ ya. Ịghọtara na ọ sị bụ na the first nwaanyị ya nweta ya na ya na-abụ na-akwụ, ndị ya mara na ọ na-ayị onye ọzọ. Ọ sị m to the point na ọ kpọrọ ya jekwulu this guy si ya na the guy bụ nwanne ya nwoke. Ọ sị m na the guy na-alụ furniture. Ọ bịazie gotelie fruit, ọ bịa onye half si ya ka ya jenye nwanne ya nwoke half. Nya welu maka ya maka na the guy na-alụ furniture wee nye ọlụọlụ ya bed, lụọlụ ya library, nya akwụ onye ụgwọ. Nya gata ọnọlụ na nke this guy, nya jụọ onye ebe ọ nọ na ya nọ na nke this guy. Nne ya mara na the guy bụ enyi ya nwoke. Ọ sị m nne ka a na-akọrọ anyị ihe a kịta na the guy na-anụ ya nke afọ ga ya enwetakwa enyi nwaanyị ọzọ. This girl wee sị ya na ndị befe anara akwụnwuli ụgwọ akwụkwọ, ya wee bido na-akwụli ụgwọ akwụkwọ. Ụgwọ akwụkwọ ka a na-akwụrụ ya, ọ wee bụrụ dat na ọ na-abụnya kwụsịalị ya ụgwọ akwụkwọ, ndị be ha akwụkwali ụgwọ akwụkwọ, even na ndị be ha gbara na ya na-akwụli ụgwọ akwụkwọ, wanyị na ndị be ha mara ha na-abụ na-akwụ. Ike gwụrụ. Olu one day ya na nwanne ya nwoke wee fụ wee na-ekene ya wee na-asị nwanne ya nwoke kedu maka nyanwa. Ọ sị na ọ dị mma. Ya wee na-asị ya mebi ochie ego na school. Ọ sị mba na ochie ebekwe na mama ha na papa ha na-agbaghalị ka ha mezuori ụgwọ akwụkwọ ka ọ wee naba. Ya sị ya what? Ụgwọ akwụkwọ nke ya kwugoro ka ọ nwere ọzọ. Ọ sị ya ngị nwakwa. Ọ sị ya yes. Ọ sị ya na enyere ego ụgwọ akwụkwọ 3 days ago. Nwanne nwoke tie si na fa agbarọkwa ahụ. Ọ sị m nne nye akpọrọ asị ashị ihe agbaka anyị isi nye asị na ya chọrọzi nye wesị ka ya wetu aka nye achọrọzi ndị anụnwa lugo 20 years up n'ọfọma maka esi asị asị because of the life ha bigoro. Nye wee wetu aka wee chọta nwa 17 years nye echeli ome 18 before nye wee bido ilie ibongi n'ofe ibongi ka falili. Ọ sị na ya dị ime. Nya wee sị oke eje mee test ọ bụla eziokwu. Nya wee sị anya gwa ndị be ha na ya ga-abịa mee gie. O wee gwa ndị be ha nya wee je mee gie wee dulie nata ọmụọ nwa afọ bụrụ nwa nwoke. After 3 years ọ dụkwa ime ọzọ mụkwa ọ bụrụ nwa nwaanyị. Ọ sị m fancha niile bili ịgbago na ụmụaka bido tobe bido sebe okwu maka na di na nwunye na-ese okwu. Oluowo ndị ọ sị ya eke agwakwu ya ọ na-etukolikwe na nwa nwoke a abụrọkwa nke. Ọ sị m nne ife agbụ ya n'isi ka gai ife agbụ ya n'isi na ya pụsịga ala datide ya sị ya gị na ọ sị na nwa nwoke a abụrọkwa nke ya wee sị ya ka ekwedo ihe iji wee mee ka nnụbazi gị. Ọ sị na the guy sị na ya dọrọ ready na ọ gị nwa bụ the next available husband na ị na-elikwa ibongi. O mesịa bịa yọbịa biko si ya na ya do sorry ya mara ife a ga-eme this girl ya just pụta one money kolo akpa ya pụọ jee chọọ ụlọ ebe ọzọ na steeti ọzọ bili na ya da atụpụrụzi ọnụ ma nke nwa na ọ sị nọ nke nwaanyị bụ nke na-ebelive okwuzi nọ nke ya ebili ebe afọ ma ego ndị ada enye ha. O wee jebe wee je kọlụ ndị be ha wee kpọọ ya wee sị ndị be ha na nna ihe ọ gwara ya na ya chọrọzi. Ndị be ha wee sị ya na mgbe ụfọdụ na nwaanyị ada amakwanụ onye nwe nwa ahụ na the best thing ọ ga-eme bụ ịkpọrọ this lady gaa ụlọ ọgwụ kafa je cheki emala onye nwe nwa ahụ. Ọ bụghị ịghọtago na ọ ga-aka mma like that. Ya wee kwala wee sị na ya ma nje ụlọ ọgwụ na ya chọrọzikwa ịnụ ma nkie ma ọ bụrụ nkie na ogbugo spirit ịbanye si asị maka na ya ha etila asị. Abụ ịghọtago so na ya ga-eje court ya wee wepụ okwu court wee mee DNA. O wee bụrụ actually na nwa afọ abụrụ nke nọ nke nwaanyị bụ nke chai na-etie wee sị ha gbasaa ha wee gbasaa ha ya wee na-akwụ ya child support. Ọ bụghị ọtago na ọ sị m nne nye nwere ike trust zikwa nwaanyị ọzọ again. Ọ so ofu nwa nwaanyị a ka amụtara maka na ekwerozi na ya ga-trust nwaanyị ọbụla again. Ife a na-eche bụ
bọsị a ga-akpụ ya na ọ ga-anụ di ya bịa nọrọ ọnụọ dị jebele onwe ya nne a chọrọ n'ife ụmụ nwaanyị na-asị na tu ekerie nyaha etika asị n'ebe afọ ka a nọsị mba mgbe nwatakịrị dị otu ga-ejisiri ụdị asị 17 years di ya mara na ọ na-ayị a na-ayịkwa onye ọzọ to the point of ibulu afọ ime bo nyanwa nne azụgidelu dis boy agba mmụọ 16 years ka ọ dị before ihe a wee mesef nwa mmadụ na o kwerie mgbaghalụ na o kwerie mgbaghalụ ike gwụrụ ka ọ kọsala m ihe a ikekwụla ọtọgwu m this lady afọtalụ gị mmiri obele nwa dọka gị eziokwu m afọtalụ gị mmiri chai ekwuru m na the worst thing nwaanyị ga-ebe nwoke ma m bụrụ nwoke the worst thing ị ga-eme m bụ ịmụrụ m nwa onye ọzọ I don't care how you feel about it unless m na m abụrụ nwoke don't try it. Oh yes, I try ya with me ọ bụla egwuregwu jidie ama m na nwa bụ nwa ịghọtara na oh yes mana as long as na m bụ nwoke nke m ka m chọrọ to me because na onwe ka ọdụ ịmụrụ nwoke nwa onwere ọ tụkwasị obu na nwa ọlọvụọ nwa ọ na-ele anya fuchọ nwa ọ na-azụ nwa a n'akwụkwọ na-abalị aba na-eput straight a na-agba mbọ for this very child without knowing na ọ bụrụ nke ọ bụ na nwoke afọ nwere nsogbu it's a different case mana nwoke zuru ezu why will you do that? Ịchọgodo nkwughalị mụọlụ di gị nwa nke mụsịalị ya nwa ka ị wee feghelide nnụnụ ịmụsalụ m nwa kwughalịba m wee jide gị wee nene ụmụ m niile ọ bụrụ nke m enwere m ike ịgbaghalụgo mana ị wee kwughalịba m wee jide gị o wee bụ na ụmụ m na onwe nke abụrọ nke m nkịta ga-alacha mụ na gị na-aba anya oh yes ịmụọlụ m nwa onye ọzọ nzụsi anya lọvụ si anya gbogo gbadee infuche obi nye si m ya dosari na ọ bụ onye ọbụla gbakwala ọgwụ aṅụ ọ nwere m ife m ga-agwa gị nwanne m you have decided not to give love a chance again. I don't blame you. I don't. But if you will ever want to give love chance again, you go ahead. O nwere ife ọzọ nwere ike ịgwa gị but ị na-go ahead remove trust because now from ị na trust too much. Oh yes, o nwere limit mmadụ ga-elu obi fe trust ba ike gwụrụ mana unu eji n'ife nkwu wee jọji ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.